anyị abatago n'ọdịnala series. Ọdịnala bụ eziokwu, ịkwụwa aka ọtọ na ikpe nkwụmọtọ ka eji were eme ọdịnala. Ọ bụrụ na ịbata n'ọdịnala ka ị nweta ego ngwa ngwa ma ọ ka ị nweta ihe nrite nke ọsịsọ, my brother, my sister, you are making a great mistake. Ndị gboo mere ọdịnala emeghe ọdịnala ka ha nwee ike ibute ike mbute ma ọ bụ inweta ego ngwa ngwa ahụ ma ọ bụ ọkụ ahụ. Ọ bụrụ na ị bụ onye ọdịnala na ị na-eme ọdịnala, o nwere basic things ị kwesịrị ịma dịka nwa afọ Igbo. Nke mbụ bụ na ị ga-ebu ụzọ matagodi ntọala ezinụlọ gị, marụ ndị biri na ngwuru ahụ ịnọ tata,